Ezoku ezoku Igbo ụtọ n'eziokwu eziokwu ya mere anyị na-eji anọ ebe a wee na akwalite ya n'ụzọ pụrụ iche. Ekelela m onye ukele onye nta, ọ bụ Kpakpando ka ị na-ege. Akara 100.9 bụ akara ị ga-eji wee na-ege ya bụ hapụ ya na Solid FM maka na anyị na-eti eti ya bụ na ịchọta anyị na akara 100.9 hapụ ya ebe a nwanna. Omenala Igbo, ihe mere na ụfọdụ na-agbara ya ọsọ, ihe mere na ụfọdụ na-agbara omenala ọsọ, ụfọdụ ejizi omenala anyị isi bụ maka na ụfọdụ anwụta ihe bụ omenala, mara na alụ dị iche, omenala dị iche. Ọ bụ okwu a ka m na gị na Obiora ga na-akpa na ehihie a. Ihe mere na ụfọdụ aghọtasịghị omenala, ife mere na ụfọdụ na-afụta omenala dịka alụ maọbụ ihe na-adịghị mma, ya ka anyị na-akpọ ogologo aka adịghị na ya. Ịfụọ ndị ụfọdụ ịsụ asụsụ Igbo, ikwuo maka mmụọ, echebe ihe ọzọ, ijiri asụsụ Igbo kpee ekpere, ụfọdụ echebe ihe ọzọ, ịza afa nna gị, zụọ Okonkwo, Okorie, Mgbeke, Mgbankwọ, Mgbafọ, ụfọdụ echebe ihe ọzọ. Ịza afa nna gị, echebe ihe ọzọ, ịzọba be nna gị si na ihe dị be nna gị na ị ga-echekwa ya ka ị wee debere ya ụmụ ụmụ. Ụfọdụ asị gị na nke ahụ adịghị ewuzi n'ọba ọzọ otu a. Mana ụfọdụ ndị imirikiti ga-ahapụ ụmụ nke be ha na ihe be ha na ihe eji mara ha jee na obodo ndị ọzọ wee na-eme nganga. Ụfọdụ nọrị na be ha, ụfọdụ agafebeghị amadị ebe ọdụ ụgbọelu Akanu Ibiem dị nke ha na-apụ apụ, mana afọ ha na-aza agba afọ eji agba mmadụ ohu, ya bụ afọ ndị ọcha bịara gbaa ohu n'oge ha bịara. Ụfọdụ ka na-aza rue tata, mana kwụsị okwu ike kwuo maka afọ nna, ụfọdụ ewebe iwe. Ịsụ asụsụ Igbo si na dibịa dị mma, ụfọdụ ewebe iwe ikwu ma ha dibịa, uche ha agbajebe maka na asa anaghị isi sarịsie ha isi. Ihe ha na-eche kemgbe ndị bịara buru saa ndị isi ojii isi bụ ka akọtọọ ihe ọma niile Chukwu ji kee Igbo, kee ndị isi ojii. Anyị aghọta na dibịa na ndị ọcha bara nke ha afa kpọọ ya dọkịta. Abịazie na dọkịta eyobezie dọkịta nke ọ bụ maka na a na-eke ọlụ eke. Mana gịnị mere anyị kpọọ dibịa mmụọ dịbe anyị ndị nna anyị ochie? Ụfọdụ ewebe iwe, ụfọdụ ga-anọ n'ebe ha na-ekpe ekpere kpọba afa nwoke ha na-ama isi obodo ndị ọzọ dịka Abraham, dịka Moses, dịka ha na-akpọchi nke ndị ahụ na-akpọ ya ka ọ bịa zaa ha ekpere ma ọ bụ mere ha ihe ha chọrọ. Mkpọzie chi nke nna m gbogburu Nwachukwu, mkpọzie chi nke nna m ochie ban wee na-edan. Ụfọdụ ewebe iwe. Gịnị ka ị na-ewere iwe? Nke ahụ gosiri na m mma nna m, fụ nna m n'anya, na m bụwa nna m nwa afọ Igbo, na-akpọkwe na m agaghị echefu ya. Ụfọdụ echefugo na ha mpụtazie mụ na gị a na-ama aka ebe ị na-abụrụzi na Igbo, ikwezi na chi nna gị, ikwere na chi ndị bịara gbaa gị ohu. Nkwụsizie ike a na-akwụ ihe a ọ na-ada ụda maka na ndị a bịara icheta na ka ha si bịa kpọrọ ndị isi ojii jee na be ha gbaa ha ohu ya. Saa ndị ụfọdụ isi edesi be ha, ele ha na-ele. Abịazie ọ bụrụ na ha afụ gị n'anya, ha agaghị asị gị hapụ nke gị
mana ọ bụrụkwa na ha niile buru obi si hapụ nke makwa ndị asara isi ka ha wee na-akpata ego maka ụlọ ha hibegasịrị ụlọ ọrụ ha ma ụlọ ekpere ka ị wee na-abịa ebe a megidere afọ obodo ya wobụ ihe gbasara ya si asị na ihe ọ ga na-emezi bụ ihe bịara abịa ọ na-amaghị ebe o si. Ụfọdụ gbanwee oge eji ekpe ekpere bụ oge ndị Rom ji efe anwụ chi anwụ ha na-efe ikwu gwazie ha ya sị gị hapụ nke a na emegharị ya ịnọ ebe emegharịrị onye chọba nke ya sọsọ ndị isi ojii bụ sọsọ ebe ị ga-afụ ụfọdụ onye zọba nke ya zọchibe ya ike nke ka Chukwu si kee ya akpọba ya ajọ mmadụ. Gịra nwanne gị ga na-ekpa nkata jiri aka pịa akpụ na-eri ọ sị gị na ị na-emezi ka onye ime ọhịa n'ọkwa alụ ka ị na-eme. Gị na nwanne gị a na-ekwu okwu isi chi m bịa zọọ m mmụọ nyere m aka ọ na-ewe iwe mana oge iji bekee sọ spirit ọ mara na ọ bụ nke ọcha ka ọ na-eme akwa ya lọ oge ahụ efu ha aghọtaba ihe ị na-ekwu mana ha sịrị anyị na mmụọ bụrụ spirit akwa ya obiọra mana anyị sụzie nke anyị asịzie na ọ bụ ajọ ihe anyị kpọkwuo nna anyị gaa ọfọ asị na ọ bụ ajọ ihe ọkwa mkpụrụ osisi Chukwu kere anyị jide ya n'aka asị na ọ bụ ajọ ihe mana ụfọdụ ga-eje bụrụ mmanụ ndị ọcha mere eji esi nri asị gị na ọ bụ na ọ bụgo holi maka na ofu ewe na-emetụgo ya aka mana akwa na gwara anyị na nri ka eji esi nke aka mere bụ nke aka mere ọkwa mmadụ mere ya mana nke Chukwu kere ka eno mkpụrụ osisi ga-abịa ịta ọkwa ha aba egbacha n'ihe niile ma ndị ọcha ọzịkwasị ya na ihe ka mma bụ nke ahụ Chukwu kere bụ nri osinachi na ọkwa ya ka mma ịfụ mmadụ ka o ji ụgwụ n'aka maọbụ jide ọmụ nkwụ n'aka ụfọdụ agbafuchie ngwagwazie enu m ebe ha si na ha were Chineke kachasị nke ha dị ike njidere sọsọ igwu ego mmụọ ma ọjị mkpụrụ ọjị ha agbafuchie ego atụba ha ọ bụ ihe nzuzu na-eme ha ọkwa nzuzu ka nzuzu. Ndị be anyị nke a gosiri gị na ha ama na mmụọ dị be anyị dị ile na iso ya dịka ị kwesịrị iso ya jide aka gị ọcha ị ga na-eweta ihe ọma mana ijehie mee mmadụ iwe ifu iwe Chukwu ime alụ ifu iwe Chukwu ya mere ha ji kpojuo onwe ha n'ebe alụ sọsọ alụ ka a ga na-akpa maka ya emechasị gị na a ga-agbaghara gị na-awọrị mmadụ na ya na Chineke ga nwaanyị pụtazie ọfụ di ya maka nsogbu anyị na-enwe Obiora na ezinụlọ tata bụ ihe a pụtara. Ezinụlọ nwoke ga-ekwuchi okwu ọsị ka eje jụọ onye ọzọ oke ọzọ ọkọ na ọ bụ onye isi ekpere ma ọ bụ na maka na ya chọpụtara ụlọ ekpere ọ sị gị na ihe a ga-eje eme n'ọ nke onye ahụ kwuru ka ya ga-anụ efu ebe nwaanyị na-ewu na-anaghị egbusiri di ya asọpụrụ ya ya ugwu ebe ọ ga-abụ ọfụ nwoke mepụrụ ụlọ ọrụ ya asị ebe ha na-ekpe ekpere tupu ọ na-afụ ya ogbusi ikpere na ana ụfọdụ anyị na-agafe ebe a wee na-afụtazi ya dịka chi ọsị chi afọ ya nwoke ahụ bịa zaba ya ekpere mana mkpụkpụ nna m ha na nna ochie masị na m nke m bụ na ọbụrụ ghọtara ya ihe mere anyị natawanụ mana ekele dị Chukwu okike abịa ma ekele dịrị ndị nna nna anyị ndị ichie ekele dịrị aja anị ekele dịrị ihe niile Chukwu kere mere na ụfọdụ ndị asara isi na-anaghachitezi maka na a na-ama nke bụ eziokwu sọsọ ndị ka n'ebe a bụ ndị na-erite uru ndị a na-atụrụ na ndị akasa isi ụbụrụ ha mana enwe ndị asategoro aka Obiora tinye ọnụ n'okwu a. Ọ na-abụ a na-ekwu ihe a ọ na-alụ m afọ maka o nwere mgbe anyị mere ụdị ihe a ewesị na ndị ahụ bụrụ ka a gbara
eme ha asị na nọọ maka ihe na ndị abịa bụrụ anyị na-aga n'iru. Ọ bụrụ eziokwu, ndị China mgbe ochie ha nwere okpukperechi ha na-ekpelu ka na-ekpe ya wee ndị ga-ama ndị China aka n'ihe gbasara imepụ ihe a na-emepụta. aga m n'iru juru eju ebe ahụ. Ịkpọkwanụ ndị Oyibo ga-akpị ya unshakable. ije na India ụfọdụ dị agba ya ugbu a ebee ka ha na-agbaja India ka echi ha na-efe ọcha omenala ha maka ndị be anyị ka enwere saisi. Kedu ka ọ dị ka ụmụ nwaanyị na-akpa ememe mmanụ ha nwetasi ego eburu ya weta eburu jebe ebe wanụ Rome, England, anyị anọrọ n'ọchịchị. Kedu ụdị Igbo bụ ihe ahụ? Ikwuru okwu maka ndị na-aza afọ Igbo, ndị na-aza ya bụ nke o nwere ofu onye m na-ajụ afịa asụta Lemon Peters. Nsị a Lemon Peters ọkọwara ihe ọ pụtara. Lemon Peters ebee ka isi Lemon Peters afọ Igbo afọ kedu afọ nna gị? Asị m Peters. Nsị a pịwakwa gị ọnụ. Nna gị enwere afọ nna. Kedu ka ị ga-esi wee tụfuzie nke gị kpatakpata ị na-azọ Lemon Peters? Ọnọgide ọ nwere ike ikwuchie ka ọ sị mmụọ Peter ka ọ kpọrọ ya Lemon Peters. Mmụọ Lemon Peter ya bịa zọba ya. Amakwa m nke bụ Lemon Peters. Wee sị na ndị na-eme ya na-aza afọ Igbo ụfọdụ asị na o nwere abụmọnụ dị n'afọ nna ha na ọ ka ha gbanwee ka ihe ọma wee bịaba. Onye ọbụla lofuru nne ya ihe amadịrị ya mma. Ise maka na ọ nwere onye sịrị m na ịlofuo nna gị na ihe mgbu ya adịkwa na ndụ gị. Gị na-echeta m na gị na m si makwa m mụtara ụmụaka nsị na amụtakwa m emetakwa nwoke nsị ya ọsụma nnọkọta nnọọ ọ bụ na m jebere ihe ịtacha afụ niile wee na-ene ya anya ọ bụ na ọ dị-echeta m na otufugo m ka esi atụfu nka ihe wee wezili onye ọzọ mere na tụfu afa gị tụfu ihe niile gbasara gị. Si m obi garị m mma nsị mba ịmakwa na o nwere nke m kwubo si na anyị na-abịa sị gị St. James, St. Michael, St. Peters aha bụ ndị ichie. Ị ma na-ewe ndị na-aza stone. Anụrụ m na stone bụ nkume. Bụ ndị ichie ndị nke nwanụ bịara abịa asị anyị na ọha nwa kpọọ ha mgbe ọbụla ọ dị na mkpa. Ụfọdụ gbanwee zaa lion ịkpọ ya anụ ọfịa ogbebe iwe. Mana eche m na ọ bụ agụ na lion ebi n'ọfịa. Ha makwara ihe ha na-aza. Mana mgbe ịkpọkụrụ ndị ichie be anyị ọ bụrụ na ị na-aga alụsị aji eme arọ ndị izu ọgụ izu ụka echi ka ọ ga-eme izu ụka izu ụka ewee na-eme mmemme ha jere akwa ewepịa ha efi ha ijiri efi bịa akwa na ya ewu ndị a wee chọọ ka ha melite na ha gbakọta ebe iji efi bịa akwa anyị kpọ ha efi ha nyere ya n'ego ewee dobe ya wee mgbe ha kpọliteziri ime ya ha wee mewe ya gbuo dị efi. Ndị ofu onye n'ime ha wee na-asị ya bụ elda na elda nke a wee sị na ya fụrụ shinap ebe a that means na agọrọ ọjị tụọ mmanya na ya aka ya adịghị na ya nka ke onye ahụ osi ọ dị ọcha ike bụrụ ọ bụ onye ọcha agbagala onye Igbo na ya bụ my level na ya bụ elder na church na reputation. Nwanne ya nwoke nke bụ prọfesọ ọkammụta wee si ya ọjị nwanụ anwalụ tụọ mmanya ọ na-enu ka atụrụ ya ka ọrụ naanị ị na-eje ije naanị ya ọ na-agwakwa ha na ya nri ọ na-eri ana ka o si apụta ọ na-agwakwa ha na ya na-ejekwe akwa ọgụ ya nwaanyị nwụrụ asị ya kedu ka isi wee bịazie egwu ha na ị na-eji akwa ọgụ ịma mkpọrọ ndị ụka wee jee ya bụ akwa ọgụ maka na ị na-eme ihe omenala ha ga na-emekwa ihe ha na-emekwa omenala o wee bute mmanya ịgwa ụmụnna na ya na-eji akwa ọgụ mana isi na awala ọjị tụọ mmanya
wee kpọkuo ndị ichie na ada ha nwaanyị jebere ihe lekwe ihe yelụ ha na ọwa ajụ ihe na aka ga adịghị ya onye ọbụla were ile egwu ezi ọnụ ka ya ma mgbanarị omenala Igbo kemgbe ebido gbawa omenala Igbo mgba ihe nwere ka o si wee dịrị Igbo enwere ihe nwere ka o si wee dịrị obi ọra ihe na-afịa anyị ahụ anyị agbakọ ha ọnụ ndị alakụba wee were anyị eme ihe sọrọ ha nkewa wee karịa onye nwanụnụ nkewa wee karịa were anyị eme ihe sọrọ ha ọnọkọta iwe ọnụmarịrị ebe niile etinye iwu mana iwu ahụ bụ anyị nwa ka a na-etinyere ya chee na anyị ga-ekwu okwu na anyị ga-ama ihe anyị ekwere ama ihe ụmụ Igbo bikolu ka anyị maka na ihe ka anyị nata ka o wee dịrị anyị na mma hei n'Igbo ka anyị nataba ihe anyị ji ekwu ihe a bụ na ụfọdụ na-asụ ụfọdụ asụ ha eweta ha mana ị ga na-ewe iwe maka na ile anya ọfụma ekwesịrị ije jụọ ese ọ bụrụ na ị na-ewe iwe maka na anyị na-akụ maka na anyị na-achọ nke ndị nna nna anyị ha maka na anyị bụ Igbo bụrụ nwa afọ Igbo wee na-azọ nke ndị nna nna anyị na ka Chukwu si ka anyị iwee webe iwe na ọ bụ akụkọ ndị mmadụ bịa kọọrọ gị maka ọdịnala ha kọọrọ gị mana ha jisiri ọdịnala be ha ike wee bịa nara gị nke iji nara gị ụbụrụ gaba adịghịzi ya nwata gị amụ ọlụ kama a ga-akpọcha ebe ọ ga-amụ ọlụ ọnọgide eje mkpọsa ya n'ebe ọ ga na-akwụ aka ọnọgide nke ahụ megide ihe na-agagharị ya o buru ofu agba akwụkwọ na-akpagharị na-achọzi ndị ọzọ ọ ga-asị isi ụfọdụ na-abụrụ ha mecharị ndị na-aghọtaghị ejezikwa na ọdịnala jee ha na ndị dibịa ma ihe akpa agọzibe ha ihe a na-eme ha mesizia apụta isokwara ha ụfọdụ jee mesie omenala debe nna ha abịala fụọ ụfọdụ si ahapụ ihe ahụ mana ụfọdụ na-ezi ezo jee mee nke be ha ka na n'obodo ọzọ mebe saba ndị ọzọ isi si ahapụ nke be ha ihe anyị na-ekwu bụ na gboo ọdịnala bụ nsọ ya bụ ị ga na-eme ihe na-ama gbuo onye ọzọ na-ama metụta onye ọzọ ị ga na-achọ ọdịmma mmadụ ibe gị na-eweta ọdịmma a na-eji ofu iko aṅụ mmanya na aṅụ mmiri eme ihe niile ụfọdụ pụta na gboo n'ebe be ha pụtara ụzọ ha ebute ite mmiri debe n'ụzọ onye agụ mmiri maọbụ mmiri akpọrị na-akpọ nkwọ o jegide agụ buru ịpụpụta n'ebe ahụ ọ nọrọ n'osisi ndo ahụ wee ṅụọ mmiri osisi ndo ahụ ụfọdụ debegasịrị ndị mmiri a ka ụfọdụ ji egbutusịa si na ọ bụ ajọ mmụọ ihe na-ejikọ obodo osisi ụdara ụmụaka na-agba apụta nọrọ n'ebe ahụ egwu ego ụfọdụ wegasị ụfọdụ jesa ahụ isi egbutusịa ma osisi ụdara bụ ihe ụfọdụ ji eri nri ebo ya na ọ bụ ajọ mmụọ na ebe ahụ ajọ mmụọ na ebe ahụ mana ị na-eji egbutu ya ajọ mmụọ chọrọ gị okwu ebee ka ịfụ ajọ mmụọ mana ihe a na-eme ihe a bụ ajọ mmụọ n'onwe ya maka na ịfụ mmadụ ibe gị n'anya onye ọdịnala ga-anabata gị ọchọ ime ihe anabata gị kpọọ gị sị gị bịa mana akpọọ gị na onye ọdịnala sị gị na-ekwe nke a na-eme ịkpaba oke maka na ịnụrụ akụkọ ndị mba ọzọ apụta atụ ego mee nke ihe ego na ihe niile igburu ofu onye eburu wee na sinema ọdịnala ihe na-ewute ya maka na ha bịazi bịa n'ime ezinụlọ jide ụmụ nwaanyị ya sasie isi ugbu a mmadụ ịchọzie ịnụ nwaanyị kama a ga-eje jụọ ese ka nne na nna bụ ndị mụrụ nwa kpọọ gị nwa eme kwụsịrị ime achọba ofu akatọrọ igbo ofu onye nwanụ ihe ga-abịa kwu ya sị gị na onye a ga-ekedo unu jide unu na ọya na-anọchite Chineke mana onye bụ onye Chukwu nyere ụmụaka ndị Chukwu nyere ụmụaka edebezi ha n'ụsọ ọ bụrụ sọsọ ofu onye na-amaghị oge ndị nne na nna tara afụ bụ ihe na-ekuzi na ọya ga-ebịa jikọ aka ịmakwa ihe ụfọdụ pụta n'ebe a na-eme agbamnkwụ eweta ihe bụ osinachi ndị gboo ji bee ihe niile dị ile gaa ụfọdụ na ya ụfọdụ asị na nke ahụ adịghịzi na ọ dị ewuzi mana ha ga-eje were nke mmadụ mere aka mere agbanyeghị n'ololo ọmụrụ nke a ka o kwere isi emezie nsogbu akarịa anụzie taa nsogbu ebe niile ụfọdụ nụ anụ ị na-agwa ya nke bụ eziokwu ọ na-agbasa ọsọ maka na ọma na ihe o mere ụfọdụ a na-agba ọsọ maka na ama na ebe ha zụburu mana alụ ka ha ji ezokwue ka a ghara ịma nke ha na-eme
o ji ewute ya bụ na ebe ha ji ebe ma ụmụ nwaanyị ka ebido saichi ezinụlọ ụfọdụ wee ya sasie ụfọdụ wee ya sasie amaghịzi udo kwesịrị ịdị dịgbo ndị Igbo ejighị alụkwaghị mara ha mana n'elu ugbu a ọ bụrụ na ọ bụ eziokwu bụ ka ihe a na-ekwu na-eme eche m na ọnọdụ anyị nọta na anyị ga-anụ ya ọ bụrụ na ha na-agwụ na eziokwu na chi ha dị ile ma ọ bụ agafego otu ọ dị wee dị mma karịsịa anyị wee na-asị na ndị a na-eme ụdị ihe dị otu a n'oge eruo n'oge anyị ga-anata natabanụ bịa mebe ihe gbasara nke be anyị fụba onwe anyị n'anya ndị niile na-eme ajọ ihe dị otu a echegharịa ka udo wee dị n'ezinụlọ ya na-eburu ụzọ sasịa ndị nwaanyị bụ achọgbazie ndị ụmụ nwoke sakwa ha isi nwoke na-ekweghị si na nwaanyị ha ma ọ bụ ụmụaka sakwa ha isi oge a chịkọrọ ụmụaka na ụmụ nwaanyị nwoke akwụrụ sọ ya nwoke negide na ezinụlọ nke wee bata akwụkwọ ahụ oge negide za ọ na-afọ ya nwoke ka jebe ihe ha na-eje o nwere ike nwoke jee ya mgbe afọ ole na ole ọ tụfuo ihe o ji biri tụfuo ya na ndị ichie anọbazie na esemokwu ọgba aghara esuzie nwoke ahụ a na-anụzi na nwoke maka na ọ hapụziri ndị ichie ọ hapụziri obi ya ọtọgbara chakoo mana ọ nọkwa ọ na-eje efezi ndị ichie ndị ọzọ ha na-aga n'iru maka na oge mmadụ bịara na be gị sị gị na ya jụrụ ndị nke ya n'ọzi ka ihe ya ga na-esi ga-ewe anwụrị ọ jụgo ndị nna ya jụọ ihe niile bịaza na ezinụlọ gị si na ọgwụ akaba ọka aka ị ga-anabata be ga-ana-aga n'ilu jiri mere ohu ike ihe ọbụla ị chọrọ ịlụ si arụbaziere gị ya maka na ọ bịago jiri aka ya kee onwe ya agba ohu na be gị a ga-anara mmadụ ole na ole maka na ọ dị ka iwe ihe chọrọ ikwu n'ihe a Obiora ka anyị nara ndị chọrọ itinye ọnụ n'okwu aka mana ụfọdụ n'ime unu imekịta n'ime ụlọ mba ọbụla ị nọ na-ekiri anyị nwere ike ije na Kpakpando TV na YouTube wee jefọ anyị maọbụ jesonyere Chizzy anị anọ m na Facebook maọbụ Kpakpando TV anyị nọ na Facebook Solid FM nọ na Facebook ije ebe a isitosi ka anyị na gị kpa mana ije na Kpakpando TV ugbu a na YouTube izitela ya ozi nke ka anyị na gị anakpa anyị ga-ewebe okwu n'oge na-adịghị Obiora ebe na-akwado igbu bụ ụmụ na-eto eto ihe ejije a na-eme eji egosi ma ọdịnala ebe a ka ya nọ ya risie omenala na-arụzi ekiri ejije ndị na-emezi ejije wee kpọdozie ọdịnala isi n'ala ebe a ka ha nọ mmebisizi nke ahụ akpọdo ewelu na mbụ Igbo bụ ihe alụ jiri omenala bịara abịa na-emerizi nke na-ewere ejije na-emetọ eziokwu o nwere ndị na-eme omenala bụ ndị alụ dị iche alụ dịwakwara iche na omenala alụ dị iche omenala dị iche mana alụ abụrụkwa omenala onye sikwa gị na ndị na-eme alụ na omenala ka ọ bụghị omenala ha ji alụ gbapụ ya n'akụkụ omenala o nwere ndị na-ejikwa alụ gbapụ ya n'akụkụ ụka ọ na-emegide obe hey brother God bless you ndị alụ nke mana onye alụ ka ọ bụ dịka onye ndị na-adị n'ọdịnala ụfọdụ ndị dibịa bụ ndị alụ na-eme alụ asị na dibịa ya na-anara ndị mmadụ ego anara ijeri ego asa ndị mmadụ isi alụ nke ha bụrụ omenala nke a bụ na ndị a bụ alụ ndị alụ pụtara ife enwere ndị nọgasị n'obodo dị iche iche nọrọ na-ana ndị mmadụ ana ha atụ asị dị iche iche ndị nke a bụ alụ mana ọ bụrụ na iji eziokwu ndị ji eziokwu ndị ichie ji eziokwu abịa kọsara ya ndị ichie ndị a na-ata afụ ya na ndị ma ihe a na-eme ijebe aka gị ọcha eme gị ya onye ahụ abido ọtakara onye ahụ mere ihe n'afọ maka na ejije a m na-agwa gị ụmụaka na-arazi ekiri ejije ihe na-akwalite ndị be anyị ọdịnala ndị be anyị foreign movie ka anyị were mmadụ one na ole maka oge achọ ka ndị mmadụ tinye ọnụ 09097711009 ma ọ bụ 09023111009 nwekwara ike ịkpọ na 07050791009 afọ gị na-ebe iche akpọ ọ ga-adịrị gị mma gwa ya afọ gị na-ebe iche akpọ
akpa ngwongwa dị ọnụ okwu bee ya nkenke. Ịma na ndị be anyị si na onye awọgburu ka abara ha bịara wee wọgbu anyị mana ihe anyị ga-eme ma ọ bụ na ya achọ ịlaghachi ka anyị weghachi ihe anyị ọtọ ọtụtụ ihe ha ji wee wọgbu anyị bụ na ha dere ka asịrị ọwa akwụkwọ nsọ ha wee dee ya ede apụtaga na-agụzi ya so ọ bụrụ na nwere ka anyị ga-esi wee hazi onwe anyị were ide edipin ede omenala anya anyị dee ya ede ọdịna nnukwute akwụkwọ dịka anyị ga-ekwu ọ dị ihe niile onye na-ekwu bụ eziokwu n'ọnwụ dị ka a wọrịrị anyị anyị wee buru nke anyị wee dedebe ikpo ntụ wee debuzere nke ndị ọcha wee na-eme onwe anyị nzuzu nena nna ndị ọcha kịta asị na nwoke ga-anụ nwoke alụ hey ọ bụ ha arụ ndị ọcha Britain ndị ọcha Amerịka na nwoke ga na-anụzi nwoke nwaanyị ga na-anụzi nwaanyị ọkwa ndị wutela anyị ụka ha nwachiziri azụ anyị na nwoke ga na-anụzi nwoke ya bụzi ka arụ ji abata na be anyị tofi akwa daalụ nwanne daalụ afọ gị na-ebe iche akpọ ọ dị mma ka anyị were nke a afọ gị na-atụ egwu daalụ eze Enugu eze mmụọ sọmadụ na ya gaziere gị ezi mmadụ ise daalụ nwanne ikwutago nke bụ eziokwu n'ebe a mgbe ọ bụ na anyị lapụrụ chi osisi abịọma chi ukwu ya gafere chi mba ọzọ ihe ndị a na-ekwuchi omenala anyị na-azụ anyị ya anya onye ọchịkọ nọ n'obodo a na Naijiria na-agba ihe ndị nna nna ji emeka ya na anyị lapụrụ chi anyị kwesịrị ikpe ya kpere chi mba ọzọ onye ji edobere agbaka m ndị na-akụ egwu ọdịnala ma ndị akpọ highlight kemgbe ha ji wee nakọta ụtụ omenala bịara gaba fere chi mba ọzọ ada arụsị afọ ha ọnụ ebidobu ahụ ofu ofu ọ dị njọ ma ndị eze eze nwaanyị kụziere egwu asị ha emekwa ihe dị otu a anyị kwere ha sị na a na-agụ ụka kachie ntị otu ọkpọnwụ ogide egwu egwu daalụ Samarina agbata dị aka aghọta agbanyeghị na ha na-agapụ ụka ma n'uche ha na-anabe daalụ 09097711009 maọbụ 09023111009 afọ gị na-ebe iche akpọ afọ gị na-ebe iche akpọ ei afọ gị na-ebe iche akpọ gịnị biko gịnị bụ afọ Igbo gị Okechukwu ngaga n'iru na nke ndị Igbo ka anyị na-eme ihe dị mkpa n'ihu na-ekwu bụ na o nwere iwu nghọtaghere ebe ahụ omenala abụrọchi nke si nna ha fere ọ bụrụ ya bụ omenala ndị ka nwere omenala ndị Igbo nwere omenala ọ bụrụ ka ahụ na-ekwu ọ bụrụ ojiji oge anụ ọ bụrụ ya bụ omenala bụ chizi ahụ na-ekwu na nke a mere nke ọzọ ji mee nke ọ bụrụ ya bụ omenala. Gịnị bụ omenala? Omenala bụ ka ndị si ekpere chi ha, ka ndị si eri nri, ka ndị si eme ihe na be ha, ka ndị si ebi ndụ. Ka ndị si ekpere chi ha, ka ndị ọcha si ekpere chi ha abụrụ ebe ihe ọṅụṅụ na-eche anyị na mbụ edere n'akwụkwọ nsọ edere nke a mee nke ọzọ mee nke ọzọ ọ bụrụ ya ka ndị ọcha si ekpere chi ha. Kedu ka ha si ekpere chi ha? Ha na-ekpekere chi omenala ha. Ha nwekwara omenala ọ bụrụ ihe ha abụrụ ya bụ omenala ha. Nke a bụ omenala dị iche omenala dị iche. Ngwa daalụ nwanne daalụ. Ụfọdụ sekpọ ihe dị iche ọ kwụrụ ihe dị iche omenala dị iche ndị iche ndị ọcha nwekwara omenala. Daalụ afọ gị na-ebe iche akpọ ọ dị mma ka anyị were onye nke afọ gị na-ebe iche akpọ biko kwụsị okwu ike anyị adanụkwa ihe ị na-ekwu
ọ dị mma biko ya wutere gị ayara nke ihe na-ekwu ọfụma afọ gị na-ebe isi akpọ ị were afọ Igbo Ikechukwu bee ya nkenke gaa n'iru bee ya nkenke ihe na-ekwu bụ na ma ihe na-ekwu ụka bụ aja aka ahụpụ ya ga-enye ndị be aka aja aka eme ihe kwesịrị ime ala na-ekwu ụka. Daalụ nwanne Obiora na mpechi na nkenke oge na-asịzi anyị kwarapụ ihe m na-ekwu na o nwere onye asị ya eje n'ụka kama marụ na ụka ị na-eje abụrụpụ ya bụ na ị na-eme ezigbo nke onye na-eme ya kwụwa aka ọtọ mana nke ka nke ka anyị cheta ihe nke bụ nke anyị na ndị wetara anyị ụka ọkwa ha nwa abịa na owe ndị kacha na ndị na-ekpe ụka ụka na Katọlik wekwa Anglican ndị isi ha kịta nwere ihe ha na-ekwu ebe ahụ ka gay marriage nọ ebido ebe ahụ ka ọ bụrụ isiokwu anyị na mgbasị ihe na-ekwuru ya bụ omenala Igbo anaghị akwado ajọ ihe ọ naghị akwado ajọ ihe ka anyị jisie ike jidesi omenala ike nwa aka ya ọtọ na ya ka o wetara anyị na mma. Daalụ aka doye mma ehie n'isi ihe o ji ewute bụ na ihe ọ na-eji ewute bụ na ndị zetara omenala na-abụ anụso ndị ọdịnala na ọ bụ ndị bịara anọ be ha na-agba ha mgba na-ekwugide ha anọ n'ebe a na-ekpe a na-asị mpịampịa mmụọ gị gbubie agbụrụ gị ihe ọbụla ga-ejikọta gị na ndị ichie na ndị bụ na egbubie ya ihe a bụ ihe na-ewute ị ga-anọ be mmadụ nakwa be mmadụ na-akọ ya ọnụ na-abụ ya ọnụ ụdị ihe dị otu a adịghị mma ị na-eme nke gị mee ya hapụ ndị na-eme nke ha eji na-emebi ihe ndị na-ebe ha ndị na-ekpere chi ha na-ekpere chi ha ka ọ dị unu mma ka a ghara ịsazi unu isi okwu niile ekwuru ebe a bụ okwu nke ndị kpọrọ akpọ na echiche nke ha ọ echiche nke anyị n'ụlọ ọrụ ebe a mgbe na-asị na ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma onye ọbụla debe aka ya ọcha mebe ọdịnala anyị amaka ọ ga-adịrịrị anyị niile na mma anyị ata na akịja eze ka ọkwa ka ọ dị maka ọ na ka anyị na-eme abụ m Chizzy Ani mbugharị ọnọdụ ugbu a ozi eji ofe eduru wee gaba n'oge nke ya maka na akara dị ụtọ ya tatụ etu ibe ya atatụ Obiora ọ ga-adịrị gị na mma daalụ ka ọ dị ana m